mma Chukwuma kadibia maka ndị nyere mo abịara m ka nkele gị maka ego nyere mo abịara m ka nkele gị nwa iji chọọ m mma Chukwu abịara m ka nkele gị dinki ji chọọ m mma Chukwu abịara m ka nkele gị ogologo ndị nyere m Chukwu abịara m ka nkele gị onye ga-emere m ihe na-eme onye ga-enye n'ụmụ nri na-enye onye ga-enye n'ume gị na-enye Chukwuma dị mma ekele dịrị gị ọjịja mma dịrị gị ịdị nsọ Chukwuma n'ịdị nsọ onye bịa n'iru gị ọ ga-adịrị nsọ inweghị mgbanwe ma ncha chimiwego yi chacha ihe kwuru na ị ga-eme ọ bụ ya ka ị ga-eme onye kwuru na ị ga-agọzi ọ bụ ya ka ị ga-agọzi. Yeah, viewers all over the world, egwu nụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochi ọdịnala temple a na-akpọ we have all the rights. I don't know like it will be no kita. Yeah, now audio mark the iTunes, Amazon, the rest of them. Join your baby, but I know. For some of you that are seeing me for the first time, call me Ogwefi Eze-Ana, Ugochi Tupelo, or if it call me Akajugo. Abumoni sin Chuacha, Ugochi Tupelo, and a temple. And you know about for our family, because all more the teacher. Abukazimoni sin Chuacha. Northern and Restoration Evangelical Mission. So you can call me ancient priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No bachita. Issue white we better tabo. Na ihe I could yesterday in follow. I call the principle 3 things must be doing in order to change negativity to positivity. All nature really awakening the inner you. Tebe sioku na ihe ya spirituality nwere ike imere gị, ya priest nwere ike imere gị, boy guiding to the right path. But the bulk of the job is for you. To the actual let the bandage fall from your eyes. But before we dive into today's lecture, topic of today is Nso Chi, Nso Agwu and Spirituality. But before we proceed, HF and I in the month of April, our monthly ritual for the month is still ongoing. HF Kwana, now from 26th this month, I think Saturday, I gave you 4 days program. I get you a chikota, Aja, Konwa, this program may be by 10 o'clock, so by 12. Then, all these 4 days. Then, I won't go to 20 miles line online, but I want to show you physical. Yes, you are welcome. Then, the 4 days program indicate interest. I want to Abia. HF Kwaneba with your prayer request. Yes. Then, I want to show you this way line and monthly rituals. You want to join the Ebony. We don't share testimonies on social media on Ezeoku TV. You know why? It's not necessary. Yes, I don't want to be showing. If you go to my WhatsApp numbers, you see lots of testimonies, but I don't share those things because I'm going to hide my cabin. And I can tell you, you can't go to Nigeria actually. I'm going to my job here over 3 years now. Yes. So, I'm going to interest in Nigeria. Before I have 3 prayer requests, make to give donation to the account number. Then the chat jam now WhatsApp and one other details we need from you in order to put you. You need to go in the temple, Chuacha, go for people who is in the line all over the world. Friends of the temple, children of the temple, and members of the Restoration Evangelical Mission, and our fans all over the world.
So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, chat ya m na WhatsApp 08057837672 or 08138243871. Now na screen gị ga-afụ these numbers in down now. Now let's proceed. Remember our topic today is Nso Chi, Nso Agwu and Spirituality. Now let me tell you some certain things you don't know. Returning back to your roots does not stop from n'ichukwago chi gị ma ọ bụ n'ichukwago elugo ọrụ nka ma ọ rụọ ọrụ mmiri. Ihe ndị a ị na-ekwu now abụrụ nyanwa bụ na-ịgbanyego mgbọrọgwụ na spirituality. Enwere some certain things with the basic things ị nwere ike ime. Nke mbụgolo bụ ka echighatarụ n'Igbo spirituality. Remember, na m agwago with the importance of meditation, spiritual exercise. N'oge enweriri time he set aside. It could be 5 minutes, 10 minutes, 15, 20, 30 minutes, as case may be. Those times he keep aside is for meditation. We just recharge your money. Yes, because over they use the phone, you refuse to charge your phone from time to time. I can tell you, sometimes you get jack up because apart from you can do nothing. So you need to go more we recharge your because phone over that charge the jack and you. So all the very important thing again was spiritual exercise in which you don't know more than another. I was going in the past. No one any company over that is doing well. I did a board meeting. Company over the name of Manano, the leaders. Yes. The timbers and calibers of that particular organization nano were retreat among themselves. Ba maka etu yawo company ga-esisi n'ike na-abanye n'ike from point A to point B. So for you to be successful here on earth, you kwesịrị follow the system. 1. Reawaken the inner self. Discover the real you. Then you discover the real you. Awaken that inner strength, which is the spiritual you. And the only way you do is discover your true self. Discover your true self. I can tell you, I'm not Igbo spirituality, but I'm not just Ichukwachi, you are not serious. I want to teach you a method that will stand the test of times. I know when I started, and I know the spirituality where I came from. So I want to give you the system that works. You are not serious. Because that inner awakening, that is the spiritual strength. Now let me give you a system. And we're Nso Chi. And no one we put on meditation. Kachigi get a video to give here Nso Chi. And don't Nso Chi about the do's and don'ts of Chi. Yotaria can be the go Nso Chi. Nso Chi will hear Chi na so. Only hear more so Chi na so. Can one simple method here do and when they depend their spiritual level when they cable naga best here and law. See her, Emily here, key where the everywhere. Come Malaga. In now war Samson, the Bible. The story of that Samson. It got na one near na John. The rebels you who's no Yamutan one gets in a care where to Aburia. Did you, Nabo? But Samson. Echefuna, then will also enyere nya nwanyị nso ya bụ na ọma aṅụ mmanya na-aba n'anya ọma aṅụ alcohol. Enwere ọtụtụ ihe ndị agwara ya na ọma eme gbakwazi ya na ọ bụrụ na amụta nwa agụba agakwana nwaanyị isi. Ịghọtara ya? The same thing nkwa nlọ pass down to Samson. So for you to be a great man here on earth, enwere ihe na-asọ nsọ bụ ndụ. Ihe eji mmanụ ndị gboo the men of the ancients bụ nsọ. And don't have Igbo spirituality. That's Nso-Ana. Also about the greatness. Also can do before do be Igbo na so. Get able so about fasting. Whether about fast from sin, fast from a week or you can fast from food. You hear them babu, you deny yourself something. On ya batana na Igbo.
mgbe ndị mmadụ na-echi ọzọ na-enwe nsọ, ọ bụrụkwa ọsọ a na-echikịta ịma na nwere ọzọ ndị ụka, ndị katọlik na ndị Anglican na-echi ọzọ, ha bịazie ha gụọrụ ndị mmadụ gịnị wepụrụ nsọ, esi ọzọ ndị ụka mmadụ sị na ya na-echi ọzọ ịgụchara ya nsọ si na onwere nke ya na-asọ. Mana m gwara onwe m asị onye isi ọzọ ripụtara agba mbọ ka m putuo my foot on the ground that na onwere ọzọ ihe dị ka ya. Ị na-echi ọzọ ruo onye nze, ị ga-enwe ihe ị na-eze. So etu a ka ọ dị adọ mgbe gboo ahụ ndị mmadụ na-eze ihe na-asọ nsọ ka a na-adị ogologo ndụ. Ịghọtara ya? Maka ihe mmadụ dị n'ọnụ ihe na-egbu mmadụ, ọnya kpatara eji enwe nsọ. Na gị nwere onwe gị bụ onye ọdịnala, ijikwa onwe gị kere ihe chi gị na-asọ. Enwere omere iwe ezi ị ga-esi wee revilie, enwere ike irevilu ya n'afa, enwekwara ike inweta the message via dream or through trance or through meditation. O nwekwara the simplest way ị ga-eji mee ihe chi gị na-asọ bụ ihe ahụ ọ na-abụ irie ọyawa gị ahụ ka a chọrọ use that the layman understanding. Ịghọtara ya? Esi na ka ime na ndị ọzọ na-eme maka enwere nsọ. Example, o nwere ihe m nwa adara nna asọ till tomorrow. Enwere m Nso Chi, nwee Nso Agwu. Yes, etu a nnọkịta I don't take alcohol. Yes, if I must take alcohol, it might not just once in a while. And that once in a while will just nwere ike just to sip on it. Mana ọ bụzie na ọmụ nwa nọrọ na-aṅụ bottle upon bottle, ma ọ bụ na-aṅụ hot after hot, shot after shot, yes, ana m alụ dibịa mana ihe na-eme shot hot bụ just imetụ niile after ka m tụrụ ụmụ ha bụ na m adara aṅụ. Ịghọtara ya? Maka na m nwere onwe m mana ọ dị adị m mma na yes, ọ bụrụ na m ṅụọ otu bottle small stout, ọ ga na-eme m n'anya. Unless na ṅụọ that otu bottle small stout in hours. Are you getting it? Mana that one bottle ahụ na o nwere ndị mmadụ na one bottle ha ṅụọ na 5. Mana enwere m ike ịṅụ more than one, and one a ga-abụ ihe a ga-aṅụ in hours. Then na amago na ṅụọ more than one or two in under 1 hour, ọ ga-ebido mere m n'anya. Ịghọtara ya? Ị na-edo ka mmadụ gbarụ nke a n'afa na ahụ gị na chi gị anabatara ya. Even when some pressure from friends na-asị ọnwụ na ọ na-eme like that, gị nwukwuo na-emegide etu a isi ga-agbagota ọga imere ụmụ ihe ndị a. Ịmadụ nri ahụ ọ na-abịa irie ịdaa n'ọya irizin ya, maka na ịmara ihe gburu chi gị na gburu onye ụwa gị na mbụ mbụ. O nwere ike ọ bụrụ na ọ tụrụ enwe oke nkwụ ka eji wee poison ya ma ọ mee one thing or the other, o wee sị na ụwa ọzọ ya bịa na ya ma aṅụzi nkwụ. Ịghọtara ya? Eji m ihe a wee mmadụ ga-atụ. Enwere ihe chi gị na onye ụwa gị na-asọ. Ibido sọbụ ihe ndị ịma na ndụ gị ga-adị. Ịghọtara ya? Ụdị nri ahụ ibe na-aba rie iri ya na nke gị o butere upset, gbara ya ọsọ. Ịmara ụdị omume ahụ ọ na-abụ ikwuo ibe ikwuo nke ọ pụta okwu kọtelu oyile kwa ile gị nga, maka o nwere ike ọ bụrụ na ile bụ ihe tiri onye ụwa mbụ nsogbu. So ihe na-achị kụwa discover ihe a bụ nsọ chi gị, and ihe a bụ nsọ chi gị bụ ihe ndị ọ na-abụ ime o tie gị na nsogbu, weda ma ọ ihe emetara emeta ma ọ nke ekwutere n'ọnụ ma ọ bụ nke editere edite ka ofu. Enwere ihe a na-akpọ iwu agwụ. Ị ga na-anụ maka ndị sọ m ha bụ iwu agwụ ọkụ ya. Enwere ụfọdụ ihe bụ iwu ihe a. Example, etu a mbụ dibịa nwere ụfọdụ ihe ma adị eme for the fact na mbụ dibịa nke ọ dịkwa. Enwere ụfọdụ ihe bụ nsọ ebe na iwu onye akpọrọ ọrụ mana ị nwere nsọ, sorry for yourself, maka the dosios maybe you are not properly mentored. Ọ ga-enwerịrị ihe ị na-asọ bụ nsọ agwụ kpatara o ji wee nwee ihe dị iche na dibịa na ofeke. Maka na asị na ochie dibịa wụ chụọ anya dịka were nye ndị mmụọ n'aka. O nwerere ihe agwụ gị na-asọ imekwana na ndị ọzọ na-eme, madụkwa ihe agwụ gị idekwa na asị na o nwere ndị efu jere ịgba klọb, oke soro ngwere ma mmiri ọtọ ngwere ọmasị oke. O nwere ihe ndị ọzọ ga-eme agwụ ha agba ha nkịtị nwee gịwa mee ya ịbanye n'okwu maka onye ekotara ọbụrụ ya ekotara ya. So find their out na ọ bụrụ na akpọrọ gị ọrụ n'ezie, find their out ihe ndị a bụ ihe agwụ gị na-asọ. Ịghọtara ya? Find their out. Ijere na-egbu nkịta maka na ndị ọzọ na-egbu nkịta. Find their out ka agwụ uche ka m na-ebunye gị. Then o nwere ihe a na-akpọ nsọ. Even anyị nwachiri ọzọ mana enwere ihe a na-agụsị asị nsọ. O nwere ụfọdụ nsọ na-asọ taa bụ nsọ either na osi na agwụ ma ọ bụ na osi na ọzọ nche. Ịghọtara ya?
ndị ọnya ahịa kpata na m enwere ike ịpụta n'iro rie nri eri ha because na nwaanyị nọ na nsọ ama esiri m nri m eri. Ịghọtara ya? Ana sị ya unless na mmesi travel if I start where I don't have any option. Any na-asụ na nsọ. So agbara m exactly nke ị na-asụ. Enwere many adịghịkwu many na-asụ. So ihe na-achịkọwala gị bụ na discover ihe bụ nsọ. Ọ sị na mgbe ị na-asụ nsọ chi gị na-asụ nsọ agwụ na-asụ nsọ ndị otu gị. Ịghọtara ya? Then ka ọ ga-abụ ka ya spirituality ga-ebido na-agbagota. Maka na onye hapụ ihe o ji agba mma ya alụọ ka mma alụ ga-atụ. When Samson was keeping all the laws, he was the strongest man on earth. Mana mgbe o deviated from that nsọ ahụ asị anya so like example mgbe asị ya na agụba ama gị ya n'isi ozugbo agụba gị ya n'isi o wee show down. So abụrụ m ihe na pass through mana mgbe ọbụla eji onye ma asọzi nsọ anwa either ma ọ bụ nsọ chi ma ọ bụ nsọ agwụ ihe iji dị ebube spiritually we go down. Mgbe ahụ ịchọwa onye na-eme gị mgbe anyị nwere kesị nọ ndị amoosu na-eme gị ma ọ bụ ndị a na-eme gị no. Enwere revolvement in everything. So discover your true self and it shall be well with you. Let me stop here. If you have any question in today's lecture on it talk about family, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. Na na screen gị ga-afụ numbers ndị abụọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwu m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị. Ndị niile na-emetụ aka na share button ka ha na-anụ unu a. Ndị niile na-agwa ndị mmadụ about our administration ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie unu ma gozibido unu oke. May the work of your hands begin to yield fruit. May you be favored. May you be protected. As na onye chụba gị na ọ ga-ada akịkaka ya amaghị na jijiji ya amaghị. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọgwụ egburu onye ji wee chụọ adịbacha na ọ ya ekwu ome. Udo dịrị unu.